Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ezi Chineke dị mma ime na n'ụbọchị taa. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma ime na n'ụbọchị taa. N'ụbọchị taa narị ekele. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Amen. Happy New Year to all of us. Izuụka gara aga anyị gara n'afọ gara aga bịa. Izuụka ka anyị abata n'afọ ọhụrụ. Anyị na-ekele Chineke onye mere ka anyị Sọnde nke mbụ n'afọ ọhụrụ anyị abụrụkwa mbọsị o gosipụtara onwe ya n'ụwa niile. Anyị na-asị otito na mbuli elu dịrị aha ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. N'aja misa nke ụbọchị taa, ụka na-eri oriri maka ngosipụta nke onye nwe anyị Jesu Kristi. Anyị na-arịọzi Chineke ka o nyere anyị aka ka anyị gakwa n'ihe iso na ndị na-egosipụta Kristi dịka ndị eze ịtọ si n'ọwụwa anyanwụ wee gaa ebe a mụrụ Jesu. Anyị na-ayọkwazi ka Chineke mezuore ndị niile yọrọ aja misa n'ụbọchị taa ebumnuche ha, na-ayọkwa nchekwa Chineke n'isi anyị niile ka nọ ebe a na n'isi ụmụnna anyị ndị nke gara njem n'ebe dị iche iche ma ndị nke lara ụlọ, ka Chineke dulatakwara anyị ha n'udo na-enweghị nsogbu ọbụla. Ndị nke burula anyị ụzọ gawa, ka Chineke nye ha ezumike. Anyị onwe anyị ka dịkwanụ ndụ ka onye anyị ogologo ndụ na ahụ isi ike. Ana m ayọzi anyị ka anyị wekọtacha ebumnuche ọma anyị ka anyị bịa n'ụlọ nsọ nke Chineke n'ụbọchị taa, yọọ Chineke na ọ ga-emezuru anyị ha niile. Ka Chineke mezuoro anyị ebumnuche ọma anyị na site na Kristi onye nwe anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa duru anyị na ndụ ebere.
dịrị Chineke n'elu kacha elu.
Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka ejiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka ị site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ị ga-eduru duba n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dị ka isi dị n'onwe gị site na iwelu anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị edekọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Kulie chụpụta maka ihe gị abịala. Ebube nke onye nwe anyị na-akwalitere gị. Ọ bụ ezie na itiri gbajiri ụwa niile. Ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ. Ma ebube nke onye nwe anyị na-akwalitere gị. Ugbu a, onye nwe anyị akwalitela n'elu gị. Ebube ya apụtala ihe n'elu gị. Mba dị iche iche na-abịa nke gị. Ndị eze abịakwa ihe nke ahụ kesi n'ụzọ ụtụtụ. Welite anya gị gharịa ebe niile, mmadụ dum ezukọta bịakwute. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa. Ejikwa nwayọọ kụrụ ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị na-akụsa ọchị. Mgbe ahụ obi gị ejupụta n'aṅụrị, na-agbalite elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba gị ga-esi n'osimiri enubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ka ị ga na-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị midia na-efa ga-abịa agba gị gburugburu. Onye ọbụla dị na Sheba ga-ebute ọlaedo na mgbaisi ọma, kwere ukwe otuto nke onye nwe anyị na-abịa. Okwu nke osebụrụ abụọ na-atịta ya. Ebe anyị ga-ata onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, bụrụ gị tere ala. Chikwaba ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu emegbu ikpe azịza. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. A ga-esite n'oké osimiri ruo ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri chi ruo ọchịchị n'ebe ụwa kwụsịrị.
n'ofe osimiri ga-abịa kọrọ ya mma. Eze nke ndị Shiba na Sibra ga-ebute ndị onyinye. Eze niile dị n'ụwa ga-ebu ikpere ala n'ihu gị, ya na mba dum ga-agbakwara gị. Ọ ga-agbapụta onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ n'aba na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụta ndị ụmụ ogbenye. Ihe ọgụ e wetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ deghara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya unu anụkwala na Chineke kpughere m ihe omimi na ihe nzuzo ya, mee ka m mata ha dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nso n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site n'ikwusa ozi ọma. Okwu nke osebụrụ ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị Asọ nke Matiu dere.
Mgbe a mụrụ Jesu na Bethlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Mozis niile wee jụọ ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Bethlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma si dee ya, gị bụ Bethlehem dị n'ala Juda, ị bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dịka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ihe. O wee ziga ha Betlehem gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, ziterenụ m ozi ka m bịakwuo sekpụrụ ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha bilie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha, o wee gagide ruo oge ọ bịara bụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ, hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala kpuoro ya isi ala na ikpere ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba nke oke isi ọma a na-akpọ frankincense na ude nnukwu isi ọma a na-akpọ myrrh. Ha mesịrị si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma ka o sere ụwa. Dịka anyị si mara na dịka esi ụka si akụziri, taa bụ Epifani, ngosipụta nke pụrụ iche nke Chineke gosipụtara onwe ya na Jesu Kristi site n'iduru ndị eze atọ a site na kpakpando wee rute Jerusalem. Na ihe ọgụgụ nke mba gụpụtara anyị nke si n'akwụkwọ onye amụma Aịzaya, ọ sị, kulite chawapụta maka na ihe gịnị mere gịnị abịala. Kedu ihe Epifani na-akụziri anyị? Ọ na-agwa anyị dịka esi gwa anyị na akwụkwọ ozi edegara n'Hibru na mgbe mbụ Chineke na-esi n'ụzọ dị iche iche ma na nrọ ma na ndị amụma wee na-agwa ndị nke ya okwu wee na-egosipụta onwe ya na site na ihe ịrịba ama dị iche iche. Ma ugbu a o gosipụtara onwe ya site n'igosi onwe ya n'ụwa niile, ya site na Jesu Kristi nyere nwa ya, ihe nke ga-enye mba niile ihe. Ndị eze atọ a asị ha bụ ndị ọkachamara, bekee kpọrọ ha astrologers, ndị na-ahụ maka kpakpando. Ya bụ na ha nọ na-ele anya n'elu wee hụ kpakpando dị iche na kpakpando ndị ọzọ. Ya bụ nwa ahụ Jesu Kristi
kpakpando nke ya. Ya bụ igosi na nsọpụta abịago, ọ bụrụ sọsọ n'ala ndị Izrel, mana ọ bịago na nsọtụ ụwa niile. Ha wee si ebe ahụ, njem ha gara abụghị njem otu ụbọchị ma ọ bụ n'izu ụka abụọ ma ọ bụ atọ. O gosiri na ha gara njem tere aka ihe dịka ọnwa ole ma ole, kpakpando aha na-edu ha dubata ha n'obi eze Herọd. A na-ajụzi anyị, kedu ihe mere nụ eji mụọ nwa ka nwa, mụọ onye ga-abụ eze ndị Juu n'obodo ebe Herọd na-achị ọchịchị, mana ọ maghọ ndị ya na ha so achị, amaghọ ndị n'isi nchụaja dịka esi gụgharị anyị, amaghọ. Kedu ihe ọ na-akọwa? Na mgbe ụfọdụ anyị nwere ike ịnọ na mgbe nche eme gịnị, nche abalị. Eze Herọd, ka anyị hapụgodo ihe mere ka a mụchara Jesu, nwere ike ọ ka nọ na-eche mba ndị ọzọ ga-apụtara onwe ya, ebe ndị ọ ga-aga agha, ma ọkwa na-egori na ebube eze ya. Ndị isi nchụaja nwere ike ka nọrọ ebe ha na-abụ ihe ejiri tụọ onyinye, onye nke na-azọ nke onye nke a na-azọ nke ya. Ndị amụma na-etu amụma ha ga-ebu ka ha wee weta ihe ga-eme gịnị, ga-aba ha n'akpa. Ndị ose eze achị anara eze anya mgbe ọ ga-anwụ, ka ha mara onye ga-eme gịnị, ma ọ ga-anọchi ya, ma ọkwa na onye ha ga-ebere ikpe ga-adachi ego, ma ọkwa ihe ndị ọzọ. Ka ha nọ na-eme nke a, amụọ eze ndị Juu n'etiti ha. Ọ na-abụrụzie ndị isi esi bịara bịa gwa ha ihe na-eme gịnị na-eme n'ụlọ a. Anyị ga-ajụ onwe anyị onwe anyị bụ ndị otu Kristi. Jesu Kristi bụ na ma ọ sị naanị inwe ike ịnọ ndị mba ọzọ ebu ụzọ mee gịnị, baa n'alaeze eluigwe. Ndị anyị chere na-amaghị Chukwu ebu anyị ụzọ mee gịnị, baa n'alaeze eluigwe. Maka na ndị eze atọ a so na ndị Juu na-akpọ Gentiles, ndị ọgọ mmụọ, ndị na-amaghị Chukwu. Ebe aha ka ha si buru amụma bịakwute ndị mere gịnị, ndị ma Chukwu. Ndị si na ọwụ ha nwe, mana ha nwenụ. Ọ bụrụ na ha nwe, ha ga-amanụ mgbe e mere gịnị, amụrụ Chukwu ahụ ha mere gịnị, ha nwe. Ọ na-agwa anyị maka na mgbe ụfọdụ anyị na-anọ nke anyị na-asị na anyị hụrụ Chukwu n'anya, Chukwu hụrụ anyị n'anya, anyị na-efe Chukwu na-ahụ na anyị na-efe ya, mana ya adaba na nsogbu nke ọsị ọ bụghị ndị niile na-akpọ nna m ga-eme gịnị, ga-aba n'alaeze. Ya bụzi onye kwesịrị igosi ndị ọzọ ụzọ ka a na-emezi gịnị, ka a na-egosi ụzọ. Ya wụrụ ha kpuru isi nke mmụọ, anyị na-ebu isi nke mmụọ. Do we get spiritually blind? Maybe. Ndị a bụ ndị amamihe, ndị ọkachamara. Ya bụ na enweghị nke ị ga-aha ga karịa Chukwu. Enweghị ihe ị nwere ike ị na-eme Chukwu awụrụ ihe a ga-edewe n'oche azụ. Maka asị anyị, kedu uru ọ ga-abara anyị ma anyị ritecha ụwa niile na gịnị, na-elele mkpụrụ obi anyị eme gịnị. Maka ọ ihe mekwere Herọd na ndị otu ya. Ha nọ ka ha na-ekpe ekpere ma ya ndị ọzọ eme gịnị, ejupụtacha na gasị. So ka anyị gbanụ mbọ hụ kpakpando ahụ na ihe niile nke anyị na-eme, maka ọ bụchala mgbe anyị hụrụ Chukwu na ihe niile anyị na-eme ka anyị ga-asị na anyị bụ ndị na-efe Chukwu. Do you see the hand of God in whatever you do? Maybe ị na-arụ ọrụ, maybe ị na-agụ akwụkwọ. There are points enwere ihe wụ ya mee, you can't explain it, and that is your epiphany. Ọ bụ aka Chineke na-egosipụta onwe ya n'ebe ahụ. Mana mgbe ụfọdụ anyị sịla maka amamihe anyị,
were otuto Chineke mee gịnị gbaa n'akpa nara ya afọ ọzọ ọkụ ya a na-eri otuto Chukwu eri a na-eri iri otuto Chukwu isi mmegbu egbuo gị onye mee ha n'ụbọchị taa. Nke ọzọ wụ akpọkọcha mmadụ niile si ha chọwanụ ndị awụ ndị nwe the schools of the prophets aga ebe ahụ gasata ya ebe edere ya na a ga-amụ ya n'ebe na Bethlehem ka ha pụtara kpakpando ahụ eme gịnị esokwa ha n'aka. They were searching for God. How do you search for God? Kedu ka isi achọ Chukwu? Ị na-achọ Chukwu ka ị ga kpọrọ ya isi ala ka enwe ihe ọzọ ibu n'uche achọ Chukwu? Mgbe ụfọdụ anyị na-ekpe ekpere anyị si Chineke anaghị eme gịnị aza anyị ekpere obi ka ọ dịkwa ọcha ka ị na-ekpe ekpere ahụ. Hapụ na Chineke a na-enye anyị ihe niile anyị yọrọ ya o bikọs ọ nweghị ekpere niile ka eji obi ọcha mee gịnị eme ọkwa na ayọ niile bikọs ndị ọrụ Chineke ya nye m egbe ka m nwere gbagbo mmadụ ga-enye m ya ọ gaghị enye m ọsọkwara gị na-agbanyesa dị egbe na tọkshọp na agbalịdebe Chineke a ga-enye gị ihe ga-eji merọ mmadụ gị ahụ maka na ihe ọ na-enye akụ na ụba niile o nyere wụ maka na o nyere gị ya ka ị were mee gịnị ka ị wee lezi onwe gị anya were kweme gịnị lezi ndị ọzọ fee ya ofufe onye ọ na-enye gị. Akwụkwọ ozi James na-esi ọ bụrụ na ịyọ ịghọtaghị ị mara na ime gịnị ịyọ ha ọfụma ma ọkwa na iji ha ezi obi eme gịnị. Ọ ya mere Herọd amụghị ebe amụ Jesu ka ndị eze ha ji obi ọcha na-aga ka ha mee gịnị ka ha jee kpọrọ ya isi ala mee gịnị fee ya ofufe. Ha wee gaa kpọchara ya isi ala fee ya ofufe nye ya onyinye chịlaghachi na nke Herọd. Mmụọ ozi asị ha mee gịnị ha si ebe ahụ mee gịnị lawa. Isi ahụ gburu Herọd aka mekpe gịnị kpuchie ya anya. Ọ ya mere o ji ọmazi ebe a mụrụ ya ọ sị ndị agha ya ha gbuo onye ọbụla gbara afọ abụọ mee gịnị gbatuo nke a na-achị onye nke a na-achị Jesu. Mgbe ụfọdụ enwere ndụ anyị na-eri onye kwụrụ ọtọ egbutuo ya na mewe eze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ egbutuo ya na mewe eze. I can relate to her because when we live that kind of life anyị amara na anyị emere gịnị anyị ejide aka anyị gbachaa ọnụ ụzọ eluigwe were kii ya mee gịnị dị na mmiri maka ihe mere Herod. But the problem was he was perplexed. Ụjọ bịara ya asịkwa na eze si ala bekee lọọ kama asị na emere gịnị a mụrụ ya amụ. Onye ma afọ ole Herod o nwere ike ọ dị 50 mgbe eze nwa amụrụ taa na-agbalata o nwere ike nwụọ na bete ụjọ bịara ya maka nwa ọhụrụ emere gịnị. Aga m ihu onye ọzọ na-atụ gị egwu. The success of your friend, your brother, your sister ọ na-atụ gị egwu. Unu echefuo na Chineke kere ihe niile ọgụ ya ala ka mmadụ ọwasị ọhịa ka mmadụ ọwasị mmiri ka mmadụ ọwasị elu ka mmadụ. So ebe ọ bụla isi ị ga-eti gị isi ọ ga-eme gịnị ọ ga-aba gị gị mezikwere ka onye ọzọ ji eme gịnị ewutere gị. When you do this, you are spiritually blind. Ị bụrụ isi ike gịnị ime mmụọ maka ị na-ahụ aka Chukwu na ihe ndị ọzọ na-eme maka ịhụga aka Chukwu na gị. Onye mere Herọd n'ụbọchị taa nwa amụrụ ọhụrụ na-atụ dimkpa gịnị ụjọ okwu ebekwe okwu ọ ga-abekwe ya iche ka o ji eme gịnị agba ọsọ amabekwe ma ọ ga-aga skuul ma ọ ga-apasị praịmarị 1 amakwa ma ọ ga-asụli bekee ma ọ wụ ihe ndị ọzọ ya na ya so oke sọsọ nwa amụrụ ọhụrụ na-eme gịnị na-atụ ụjọ. Imagine the likeness. So ka anyị gbanụ mbọ chebara onwe anyị echiche. Asị anyị wụ ihe nke ụwa bụrụ nnu nke ụwa ya
ọ kpakpando ahụ tụ ndị ọzọ, ndị mba ọzọ bịa na nke Herọd. Anyị onwe anyị ebe anyị si anyị bụ ndị otu Kristi wụzikwa kpakpando ebe ọbụla anyị mere ihe anyị. Asị mgbe ha hụrụ nwata ahụ, oke obi aṅụrị wee mee gịnị? Wee dị ha. They were overjoyed. How do you feel ma ọ bụrụ na onye izere ụzọ na-eme ọfụma? How do you feel mgbe ụmụ gị na-eme ọfụma? Kee ka ọ na-adị gị na onye gị na ya, onye ịkpọpụtara ma ọkwa na onye ịkụziri ihe na-eme ọfụma? Obiọma na-akpa gị ka ị na-asọ ngọngọ, ka ị na-achefu ọzọ si ewepụga ma ọ dịghị uru ọ ga-eba. Mana ihe kwesịrị ime inye Chineke gịnị? Otito. Maka na ị ghọrọla onye ọzọ gịnị? Ihe. Ị ghọrọla onye ọzọ kpakpando. Ị ghọrọla onye ọzọ ụzọ. Ọ ihe kwesịrị na-ama anyị n'obi. Mana ọtụtụ mgbe ọ na-ajụjụ otu ahụ. Mana Chineke na-agwa anyị n'ụbọchị taa na anyị niile wụ kpakpando ahụ dị iche. Agaghị m achaka gị, ị gakwana ha eme gịnị? Achaka. Ịka m ogologo, ị ga-aka m mkpọmkpọ na gịnị n'ụwa. Ịka m bụ ibu, ị gakwana aka m taa ahụ. Ọkụ ya ịcha ọcha too much, ị gaghị aka m nji ọwawo ya. Onye ọbụla na kọlọ ka akwụ ya. Ofu onye si gwaga onye mkpụmkpụ ya aka ya ogologo, ya sị asụsụ anụ wee ha dapụ na ala mmiri ụzọ adịghị. All of us, Chineke kere anyị n'oyiyi nke ya. Okay? Isi na ọsọsọ gị, ọsọsọ ndị toro ogologo ka Chineke kere, ọwasị. O kekwara ndị so Chineke dị ogologo, dị mkpụmkpụ, bụ ibu, taa ahụ, dịrị ọcha, megịrị, dịrị nji. Therefore, you are a star. Lead others to God. Lead others to success. Lead others to see Jesus. Ọ bụchala mgbe anyị mere otu ahụ ka anyị ga-asị na anyị bụ ụmụ nke Chukwu. Anyị ebiela ndị bụ ụmụ nke Chukwu. Dịka anyị na-eri oriri ngosipụta n'ụbọchị taa, ka Chineke nyere anyị aka ka anyị nwee ike isi n'ọrụ anyị, okwu ọnụ anyị, echiche anyị, omume anyị na ndụ anyị ebi gosi ndị ọzọ Jesu Kristi. Maka ọ bụchaala anyị nwanwụ ndị na-egosi ụwa Jesu Kristi na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Dịka omenala ụka si dị, tupu ekwuwe ekwe m na Chukwu a na-akọwapụtara anyị otu ụka ga-esi wee rie oriri n'afọ a. Ash Wednesday ga-abụ February 14th. Easter Sunday awụrụ March 31. Ascension abụrụ May 9th. Pentecost abụrụ May 19th. Oriri ahụ na ọbara Kristi abụrụ June 2nd. First Sunday of Advent abụrụzie December 1. A na-arịọ ka Chineke nyere anyị aka ka anyị nwee ike ibi ndụ anyị ọfụma n'afọ nke ụka site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke.
ekpere nke ndị kwere ndị nke m hụrụ n'anya. Jesu gosipụtara ụwa niile onwe ya n'ụbọchị taa ka anyị ọ na ya dịka o si gosipụta onwe ya ka o nyere anyị aka ịgakwa n'ihu na-egosipụta ya na ndụ anyị, okwu ọnụ anyị na omume anyị, ka anyị nwee ike isi na ya dọta amara nke na-esi n'aka ya abịa wee weta ngọzi ya n'uju nke ndụ anyị. Francis, ka Chukwu nye ya ahụike na amamihe nke obi ka ọ ga-eji na-achị nzukọ Kristi. Ndị ọchịchị na mba niile dị n'ụwa ka ha na-asọpụrụ nnwere onwe nke ofufe na okpukperechi. Na ndị nọ na mkpagbu maka okwukwe ha ka ha nwere onwe ha site n'okwukwe ha nwere na Kristi. Ndị ọlụsị dị iche iche ka ha nweta ebe obibi n'ime ọgbakọ nke ndị otu Kristi. Ụmụaka nke ọgbakọ anyị ha bụ St. Eugene na nke ụwa niile ka ha bụrụ akara na-egosipụta ịdị mma nke Chukwu n'ime ihe niile ekere eke. Na Jamasị dị nsọ nke na ndị otu ọgbakọ nsọ anyị ya bụ St. Eugene nwụrụ anwụ ka Chineke site n'arịrịọ anyị mere ha ebere kpọbata ha alaeze eluigwe. Manda na bani ay buruche. Chineke kebere daya na nume gọzie anyị. Mejupụtara anyị mkpa na obi anyị ma gosikwa anyị ụzọ nzọpụta nke ga-enyere anyị aka ịchọ gị n'obi ọma, chọta gị n'enweghị nsogbu ọbụla ka nwee ike ịbụ ndị
ga-enwe aṅụrị n'ịchọta gị site na Kristi bụ Onyenwe anyị. Ihe Jizọs mere m ma m kọba ya ma ọ dịrọ nkọta ka mkpụrụ obi m tobe Jizọs nwa nke Chukwu. Aleluya. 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 Aha Jizọs adịghị ụtọ na ntị onye kwere. Aleluya. Aleluya. Ka anyị tobe n'igwe Kristi ọkaka nwa nke Chukwu. Ose na-agba ọrịa nke m nọ n'okwu na-agba na nkịtị yo. Gịnị ka m ga-eji kene Jizọs nwa nke Chukwu? Aleluya. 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 Aha Jizọs adịghị ụtọ na ntị onye kwere. Aleluya. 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 Ka anyị tobe n'inwe Kristi ọkaka nwa nke Chukwu. Kedu ịhụnanya dịka nke a na Chukwu nwere ndụ ya nye m ka mkpụrụ nke ya n'ụwa ebe nwa nke Chukwu. Aleluya. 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 Aha Jizọs adịghị ụtọ na ntị onye kwe. Aleluya. Ka anyị tobe n'inwe Kristi. Ihe ebube emeela n'uwe. Ihe ebube emeela n'uwe. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Keleenụ ya. Oh, keleenụ ya o. Oh, keleenụ ya. Biko keleenụ ya. Onye o mere mma biko kwụrụ ọtọ keleenụ ya o. Onye nwere ndụ biko fewe aka keleenụ ya o. Ọ chọrọ gị mma biko gbara egwu keleenụ ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela n'uwe. Asị m ihe ebube emeela n'uwe. Onye mgbapụta n'ụwa onye amụrụ ole n'ụwa re ihe ebube emeela. Ihe ebube emeela nụ. Ihe ebube anyị keleenụ ya. Kele ya onye nwere ndụ kele ya. Onye gwọrọ ọrịa keleenụ ya. Onye o nyere nwa kele ya. Onye o nyere akụ keleenụ ya. Ka anyị kelee ya. Ihe ebube eme keleenụ ya. Ihe ebube. Ka anyị kelee ya. Ihe ebube emeela keleenụ ya. Glory be to the Lord in the highest. Honor be to my God in the highest. Everybody sing hallelujah. Sing hallelujah. Keneya maka ihe ọma mere gị. Is the Prince of Peace. Hallelujah. Onye ga-asị m efele ya. Ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efele. Onye na-eme mma o mekwara m ihe m nara ọnụ ya o. Ụzọ na-abụ nwa abụwara m nwa nara ya n'uwe o. Aha. Onye na-amụ nwa amụwara m nwa m nara n'ọnụ ya o.
Akana kwana na kwa kwa mara na no. Ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ. Ayọrọ m ya ego onye m ego mmaje mmaje ị ga-asibe. Onye ije ma na-eme nwa anyị anyị na-arịọ nọ ya o. Onye ije aba mba arụwa onye ọrụ anyị na-arịọ nọ ya o. Ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ. Ayọrọ m ya ndụ onye m ndụ mmaji mmajile. Kenere m ti m wee nwanne m kenere m ti m na ti memela. Kenere m ti m ọkwa ụzụ na m nwa soro m kelee ya na chi anya dị mma. Kenere m ti m ike nkwa bamba bịa na okele ya na chi anya dị mma. Magnify the Lord, my soul magnify the Lord is able. Kenene Timo, enyi m bịa na okele ya na chi anya dị mma. Aha mmadụ gịnị ka bụ wee? Ụdị mmadụ gịnị ka bụ wee? O mere onye aga ọ tụrụ ime. O mere onye ogbu ya okwuwe n'okwuwe. O mere onye agara n'ọtụrụ ime. Ụmụ Chineke too ya n'ọbụ eze. Onye o mere mma too ya n'ọbụ dike. Ọ gwọrọ gị ọrịa too ya n'ọbụ dike. O nyere gị nwa kene ya na ọ dị mma. Ụdị mmadụ gịnị ka ọ bụ? Aha mmadụ gịnị ka ọ bụle? O mere onye ogbu ya okwuwe okwuwe. O mere ngwọrọ gawa ije. O mere nwanyị ga-amụla ejima. Onye gwọrọ ọrịa too ya n'ọbụ dike. Onye mere mma too ya n'ọdị mma. Onye gwọrọ ọrịa kene ya n'ọdị mma. Ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga ndị ụwa. Ewo. Ịbụla ọgaranya n'ime Chineke, obi ga-asọ gị ụzọ ị ga na-eto Chukwu. Ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga ndị ụwa. Ewo. Ewo n'ime Chineke bụ abụ m ọgaranya n'ime Chineke, bụrụ ọgaranya n'ime mmụọ. Ịbụrụ ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga ndị ụka. Ewo. Ewo.
ọgaranya n'ime Chineke obi ga-atọ gị ụtọ ije na-eto Chukwu ọgaranya n'ime Chineke ọgaranya ngadanga ikuku ama n'ọnya nwanne otu onye ibere dị mma a na-akpọ ya Jizọs a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya ogbu tabụla agụ eze ụwa niile a na-akpọ ya onye ọma ome mma onye na-eme mma anyị ga-akpọ ya Jizọs anyị ga-akpọ ya omemma anyị ga-akpọ ya agụ na-eche mma eze ụwa niile a na-akpọ ya a na-akpọ ya a na-akpọ ya haleluya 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 amen. Yawan ụmụnne m kacha mụ na unu na-achụrụ ihe ga-asọ Chukwu na n'ike niile anyị nara nọ maka ọdịcha mma na ebube nke ahụ ya ahịrị maka ọdịmma nke anyị na nke ezigbo nzukọ ji nwenụ anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebutere gị ọ bụghịkwa ọla edo mgbe oke isi ọma nke nnukwu isi ọma ka anyị na-ebunye gị kama ọ bụ Jesu Kristi onye ihe ndị a nọchiri anya ya ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta na-ehunyere gị na-erikwe
onye budiwenụ ebighị ebi ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye diwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile diwenụ o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa. N'ihi na taa ị gosipụtara ihe omimi nke nzọpụta anyị n'ime Kristi dịka ihe nke mba niile. Mgbe o gosiri onwe ya na ọdịdị anyị nwere ike ịnwụ anwụ, o jiri otito ọhụrụ nke anwụghị anwụ ya mee anyị ka anyị dị ọhụrụ. N'ihi nke a anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ukpu eze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwa otito gị ebighị ebi na-asị. Nna ịdị nsọ eziri bụrụ isi iyi nke adịmasọ ọbụla, ya mere anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka eji ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ericha nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ gaa, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị. Diwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehiere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na egonyere anyị na ndị tosiri kwuru ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Ose na ndị ụfọdụ gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe. Anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
per ipsum et cum ipso et in ipso, est tibi Deo Patria omnipotenti, unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belong to the Lord forever and ever. Ụmụnne m, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ o sepụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, dịka onye dị ndụ na-achị ebe. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
601. 601. With riches of glory and song, bearing gifts in traverse abroad, still the thousand more, the mountain following your song. Oh, star of wonder, star of light.
Hymn number 172. 172. 거니려 아뢰려 dịrị nwenụ nna nwere obiọma anyị na-arịọ gị
were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na n'ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi dị wenu anyị. Amen. Anyị nwere obere ọgwụ one ma one ma tupu ya na-aga n'iru mma sị ka anyị kụọrọ onwe anyị aka. Ihe nje sị ka anyị kụọrọ onwe anyị aka bụ unu n'anya oche ọbụla nwere onye nọ na ya. Ihe ọ pụtara bụ na ndị anyị na ha anọghị gba Krismas na New Year na ha anatawago. So anyị ka anyị kụrụ ike na Chineke na ndị niile natagonu gara njem onweghị nke anyị nụrụ onweghị nke merenụ. Anyị wee na-eyọkwa ndị a natabeghị nụ etu aka Chineke ya esi wee kpọnatakwa ha. Onweghị nke anyị anụkwanụ onweghị nke ya eme n'ọkwa n'eziokwu. Kịta ana m ayọ ndị ọshas anyị kere kalenda nke parish anyị ụka abụọ gara aga ụbọchị Krismas na ụbọchị New Year. Onwe ndị enwetabeghị kalendas enyere ofu pe family ọ na-agwụ agwụ. So onwe ndị enwetabeghị ha wenye aka ka enye ha ya anyị amara ọkwa na-aga. Onwe ndị enwetabeghị kalenda our parish calendar, raise your hands. Ndị ọchịa na-aga. Ọ bụrụ na ị nwetaghị ya biko ka hapụ na ezinụlọ ọbụla nwetara ya ka o ruo ha aka. Ezinụlọ Lorita Ogunne ya na ụmụ ya sị ka anyị kene Igbo Catholic Community niile ka ekpere ha na agbamume ha si were duo ha wee jee nnọọ ụlọ were kwa di ya bụ CY Ogunne ya ihe niile gaa ọfụma na-enweghị nsogbu ka ebunye unu nnukwu ukpe ekene. Ndị communion class unu ga-ebidokwa ụbọchị ụka na-abịanụ. Ọ bụ in person 10 a.m. So nne na nna onwe ndị nke na ebe a na-ezikwa unu ozi. Communion class ebidogo ụbọchị ụka ọzọ 10 a.m. ka ọ ga-ebido. Ọ ga-abụ in person ọ ma bụ virtual ka anyị lotie ya. N'otu aka nwakwa ndị nke na-achọkwa ịnata oriri na ịkwụ aka n'isi ọkara ndị nke na-achọ nnata oriri nọ na secondary school, high school ka anyị na-ekwu na university anọghị na this communion class ndị adịghị covered by it. Unu gba mbọ ya agwa unu bụ na ebie n'ọnwa Jenụwarị anụnwa. Ọ bụrụ na gị ewetabeghị afa gị gbaa mbọ fụ na iwetara ya ozugbo ebido ihe iwetazi afa ma na ịgba na late. This Saturday ka a ga-enwe Martin Luther King breakfast nke a na-eme ofu ugboro n'arọ. Saturday anụnwa ka a ga-eme ebe a ga-eme ya bụ na Proud God Restaurant. Ọtụtụ n'ime anyị ejeghị ya. Ọ bụ $50 per person donation. So ihe eje oge ejibili ya bụ 8 oge agbasa na 11 a.m. a na-enyeme parish ọbụla tiketi. Oge ndị parish ndị nke anyị ndị gogara tiketi ebe dị iche iche ka erotekwara ya ọnụ. Then ụbọchị Monday, January 15, a ga-aka ụka Martin Luther King Mass na Cathedral 3 p.m. Martin Luther King Mass 3 p.m. next a week tomorrow ka ọ ga-abụ na Cathedral, which is January 15.
kịtazi ana m akpọlite ezinụlọ Arinze ndị nke merụ mmemme 30 years ha ji wee bụrụ di na nwunye ga-apụta ya na mkpụrụ ezinụlọ anụnwa metalụ ngozi anụnwa this union ga-apụta kịta ka ha nalụ ngozi n'etiti anyị wee na-ekene ha na-asịkwa na Chukwu Chineke dubere unu bido mgbe ọ nọ n'ofu ụbọchị ofu arọ wee ruo ugbu a o duru unu na-agọzi unu na-aga. Maka dị n'aha Onyenwe anyị, iwe anyị nụrụ arịrịọ anyị. Iwu Chineke nna ji ihe niile, ọ bụ gị na-enye ndụ na-ehiwe ezinụlọ, na-emekwe ka ọ na-aga n'ihu na-agọzikwa ya. Biko Chineke nna anyị na-ekele gị n'isi ezinụlọ ndị nke gbaala 30 na ngọzi na amara nke ezinụlọ. Biko Chineke nna n'agbanyeghị ihe niile na-eme n'ụwa ugbu a, ha kwegidere na gị kwegidesi ike n'onwe ha wete n'ụbọchị na anayozi ka ị gọzie ha, nyekwazi ogologo ndụ na ahụ isi ike, sikwa na ụmụ ha wee na-agọzi ha, na-eme ka ha na-aga n'ihu na-ahụwakwa onwe ha n'anya. Esi na ngọzi ga-adịrị ndị na-atụrụ gị egwu na-eso ụzọ gị. Ọ bụkwa na ngọzi ahụ na ịtụ egwu ahụ ka ha ji wee ga-aga n'ime gị site n'ụbọchị na anyị na-asịzi ka ị gakwa n'ihu na-edu ha, nyekwazi ha afọ n'elu afọ, ndụ n'elu ndụ, ka ha nwee ike ibigidebe ndụ a were mgbe ha ga-eru 50 ka anyị ga-akpọ Golden Jubilee wee na-adịkwazị na-aga site na Kristi Onyenwe anyị. Amen. Ka Chukwu gọzie gị na ezinụlọ gị, nna na nwa na mmụọ nsọ. Unu agbago ozugbo unu na fada ese picture biko fada biko 1 second. Gbago ozugbo unu na ya nyo. Tụwara ya mama tụwara ya mama, ya n'omela eze Jizọs. Si ya n'omela ya n'omela, kene ya n'ọdị ike ya n'omela, eze Jizọs tụwara ya mama, si ya n'omela. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here in this church, please may you stand. First time worshipers. Wow, ka anyị na-ewekwa anya ntorobịa na-enụ ha n'azụ. Ha nọ n'aka nri, ha nọ n'aka ekpe. You are welcome to our church, St. Eugene. Anytime you are around, please come back and worship with us. You are always welcome. Daalụnụ. Kịta anyị ekelezi ndị ụkọchukwu ndị nke kala anyị ụka. Anyị na-ekele ụkọchukwu Romanus Mmoneke, National Chaplain Igusa. Anyị na-ekele from Houston. N'otu aka nwakwa anyị na-ekelekwa ụkọchukwu onye du anyị onye isi ụka tata, Chibuike Okeagụ, ka anyị kụpụkwa n'aka. Daalụnụ. Happy New Year to all of us once again. Afọ a ga-amara anyị mma na-aga n'ihu n'aha Jizọs. Ọ dịghị onye n'ime anyị ga-achọ ọma ga-emere anyị.
anyị ga-ahụ ihe niile anyị na-achọ, nwetakwa ihe niile anyị na-achọ n'aka mmadụ ibe anyị na n'aka Chineke site na Kristi onye nwe anyị. Taa ndị eze atọ gara n'ọwụwa anyanwụ ka hụ Jesu. Obiọma, nnukwu aṅụrị wee jupụta ha obi. Ana m ayọ anyị niile n'ụbọchị taa ka anyị jisi ike mee ka nnukwu aṅụrị jupụta ma ọ wụla ofu onye obi n'ụbọchị taa. Okay? Just mee ka ofu onye nwee aṅụrị n'ụbọchị gịnị taa. Ka anyị kwụrụ n'ọtọ. Ezinụlọ Arinze sị na anyị ebido na nke ya ma ha pụọ n'ilo nwebe aṅụrị, ma nwata ma okenye onye ọbụla bịa na ha ya azụ anyị nri, anyị ebido n'ụmụaka wee ruo n'okenye. Daalụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lavano, Mr. Wusigo.